Igba na Dubai the lion Emeka Chukwu Mabodogwu Nti Alikwa Ikolobia Igba Oya Mboli Baika Onyaba no bokwe nisi Otale the prophet Alusi Egwu global Onyamuma na-eti egwu Ọbala tụrụ dibịa ndị egwu ka ikeke na-agụji egbe Chukwu Emeka Chuma Obele machi goziri agozi n'ọmụ Aya melụ local government ebe ahụ ka o si abịa na Dubai ka o ji ebute ike omeleme timodo Nti Alikwa egwu ijele Money man Aguji Bono Woke je iwoke egwu Ini a Atọ Enoke Waka Ekwu nke ọbụla jambene Okwu egwu oti Itali onye metara nwa agụ nọ n'ụla ụmụnna mụnụ onye metara nwa agụ nọ n'ụla dị n'ụwa mgbe nwa agụ gaba biko gaba n'ọsọ ma imeta n'odogwu mgbe nwa agụ gaba biko gaba n'ọsọ na nwụgarụ ya biko metara nụ nwa agụ ga-abịakwanụ ọ bụ na imeta nụ nwa agụ nọ n'ụla dị n'ụwa ibi wulu biko gị welụ ọkwa mụ galụ gagba ọbele nwanụ ka anyị na-ekwokwu ya Nwachukwu gozila gozi mana m obonye ka m jọrọ n'ụwa Chukwu Emeka Chukwu ndabodogwu Chukwu Emeka nụ Chukwu Emeka Chukwu ma ndị sobilinu ezigbo oyi mụnụ mmele Nwachukwu gozila gozi na nwoke niile amali melu Chukwu gakwa ụgwọ ya emụ na-ekwu iji wasi na kala aka ara obutegonu obute na iketinu ara obutego anyị agbalịbanụ Alusi Egwu na mokwu n'obegwu n'inu ụwa onye ka anyị ka na-ekwuzi Chukwu Emeka Nwachukwu Mabodogwu Nwachikelọfụmanụ ya bụ Chukwu Emeka nnebe n'ozulu ka eme nne m ụlịamụnya n'ime ọmọ ebe nne m ụlọdogwu amụlịa n'ụmụọkpanta orenja n'ọmọ aya mere m lokal gọọmenti ebe ahụ ka nne dị m odogwu mmanụ uwe mewọpụ mmanụ dịka nwadị mmanụ gụrụ akwụkwọ kwụsịa wee natanụ ebe ka ọ gụrụ akwụkwọ ọ gwụlịa n'ọmụ wee kwụsịa nya bụ akwụkwọ ọ
ụlọ abịa dị iche iche n'ọlụ dị iche iche ma nwere nke gali agali nwata chọba nke elu oje webụla ajọ nwa ọ bụ na nwata je wee chọba ka ya oje webụla ajọ nwa mana nwata jeze wee sabụwa ọga ọ bụrụ na ezigbo mmadụ ijele mụ na ijele na-eti egwu mụ na gwanụ Alusi egobele nwachi gozila gozi na mụ nọ n'egwu ọmọ ka mụ na-eje ka Jesu todogwu jeke mọni na chi gozili ọbụmanụ agụjebe n'ala Dubai chụwakia wee mesịanụ olulu Dubai mete nnekwu ego n'inu ụwa olulu Dubai bụrụ nnekwu ike bụrụ wee natazịa obodo ka anyị jikọta n'ọnụ n'inu ụwa agụjebe maka ndị zuru ọmụme na nwa chi gozila goziri ọbịa ntị adịkwa ọ na-alụ Port Harcourt bilin wee mesịanụ ọbale nwa jelu Togo wee bilio o si na Togo naba Dubai jebenu na Dubai ka ọ na-ebute nnekwu ikenu obodo kwetazịa agụjebe n'izu ụlọ ọmụme nwachihu gozila gozi obodo mmanwụ agụjebe odogwu ego nwa bụ egwu amala sekise egwu amala ise ego ụmụ nwa bụ egwu amala ise ka ise egwu amala ise amala selivenu egwu amala selu amala selive egwu amala ise egwu ụmụ ka m ga-eji obodo niile nụ jeke nnenu jeke mọni izụlọ ọmụme o nwere fiimu indọstrị ebe anyị dachozi aka anyị Mr. Tolu Comedy bụzi odogwu Mr. Tolu Comedy onye ọma na mụ kenele gị Mr. Tolu Comedy odogwu nwachukwu gozila gozi ọ na-eme anya obi ọcha Mr. Tolu odogwu agụjebe n'izulu keme ọgwụ izizi bọmbụ n'aka agụji bọmbụ nwanne egwu a na-atụrụ agwụ bulu ụzọ Igbo bụ ka anyị ji eti egwu a ekumegwu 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 anyị gbara mmanwụ ike ma na-eziokwu ịgba ma na-eziokwu omena nkịta ga-adị ile ntị adịkwa tụọ ntị gị na ana ntị eji anụ iwe dị n'ime ma na-eziokwu atọl nke bụ eziokwu ka ị na-ekwu ijele kwusi ike ịgba mụ na nwanne m ijele n'ichi nwoke nwoke egwu ijele Arobunago bụ na-eri oke n'ọzọ ya Arobunago jebe wilo n'olu nne wijere dịka mụ ji eti egwu mara Obunago agụjebe na Dubai ya bịa wozo agụjebe dịka n'izulọge mụjebe dịka n'izulọge odogwu ijere dịka mụ agụ n'ime wivi emeo agụjebe dịka mụ ma nwa na-eji ogbogbo Arobunago m obu na-eri eke Arobunago m ojebe nwere ilu nwanyị
egwu na-ekwelugo na-ekwegora mụ na-eti oke egwu obodo ekwegora mụ na-eti egwu ara odike mụ ara obunagu na-eme ile ma mmadụ a na-abụrọ ya anya chachalụ Alusi igwe dike mụ Alusi egwu na-egwu emegwu egwu na-etili ụwa niile kabaji egwu m ilo ya bụ egwu ji egbu amụma ọrịa kabaji egwu m ilo o nwere ibe mmadụ ndị mmadụ ụfọdụ na-ekwu okwu ụfọdụ si na Alusi egwu ọ na-eti ozi egwu chachalụ ụfọdụ na-ekwu Alusi mmụleli ọ na-eti ozi egwu chachalụ ma ba marọ na mụ na le global jebili ọ bụrụ na ị naba na global ogbu mmadụ ogbu egwu ka ị na-etizi nye na-etiri ozi egwu yaga egwu nwa gbuola egwu ọgaranya egwu ara obi na-agwụ gbuozi egwu ụmụaka chachalụ ndegwu ego na-egwu weli nnegwu ibe agụji egbe dịka mụ agụ ị na-anọdụ ka nnebe akwa mụ akwa nnebelụ gị o bụ chi m tiri ime ara obi na-agwụ obute ego ara obunagu nya na-ebute egwu ara ogbupụ n'ụlọ ọgwọzi anyị ka ị malụ ara na-ebu n'agwụ maka gịnụ enwere ara ogbupụ n'ụlọ mana nke bụ n'ụlọ ọgwọzi na aka mama o nwere ogbupụ n'agwụ ara obunagu na-eme ile mmadụ a na-ahụrụ ya anya maka n'obi n'ime ọrịa na nwa agụ nọ n'ụlọ ụmụnna m mmadụ emeta na nwa agụ nọ n'ụlọ na m gbalụ ịnwa nwa meta na nwa agụ ị ga-akwụdokwa ịnwa nwa meta na nwa agụ kedu iri ga-emezi agụ na bala owuru mba na m gbalụ ya nnekwu agụ nọ na-eli nnekwu ibe agụ na-eli anụ unu mana nwagụ ọ na-atararịrị ahụ n'ime obodo ara obunagu nwagụ na ọ na-atararịrị ahụ obodo ekwerugo nwagụ na-eli ọbara magụ na-eli ibe agụ ji egbe agbagbuo nnekwu enyi agụ ji egbe n'igburu nnekwu enyi CEO Greenwood Hotel n'ime ọmụọ na-ekenele gị Greenwood Hotel odogwu Greenwood Hotel n'ime ọmọ ebe anyị na-eli olili iche oge ili oke olili ebe Greenwood ka ili isi ego ike ibe ị na-achọ na anyị welie nwe ijo isi ewu ijo ngwa obi mmanya bụ na ịchọrọ anyị na-ele ya ele anyị na-eloke mmanya ma blue label ma black label gilebidisi na anyị welie nwe anyị nwere nnegwu mmanya champagne ka anyị na-akpọzi agụji ebe odogwu agụ ime wibi eme onye ụka eme njọ mmanwụ ide ji ogbugbu tie arọ agụji ebe si nwoke n'odogwu ezi oyi ya nụ osi mụje kene nwanne ya n'ụwa Sunday Chukwu ma bụ odogwu Sunday mmanwụ Sonita Nwachukwu ma odogwu ezi oyi mụ Old Mafia onye nna osi mụje kene odogwu semoni n'izu n'omume eze na-atụla kawo mmanwụ kenelu gị anọmụ na agwa m n'ologwu onye eze bụ mmanwụ iri melụ ka ị na-ekwu eze kawo ọ sị m jeke n'odogwu ndị ọyị ya rụrụ ezi ọhịa nwụrụ onye dị ego na mmeke n'ego gị celebrity mama gbodogwu celebrity CEO New York City Hotels ọmọ New York City ndị ọma anyị na-emegwu ezi ọhịa mụrụ onye dị ego ezigbo ọyị mụnụnụ amụrụ onye
mmanwụ kenelụgị ọmọ gị mọzịbụ ya amụlụ onye na-amọ n'ime isobili na-egwu amụlụ onye n'ego amụlụ onye nọ n'ogwu n'egwu onye ifurula amụlụ onye n'ego iso na entertainment celebrity farmer onye olugbo anyị nwere Mickey Don ezigbo ọyị mụ the big farmer Mickey Don bụ mmanwụ the big onye ọma eji ọyị na amali mere onye wegwu ka mụ ji kenezie gị Mickey Don makwa n'izu ụlọ mume Mickey mmanwụ ekene gị Mickey odogwu Mickey mmanwụ ekene gị eji ọyị ka anyị kene jikwunu na nke omele menụnụ Mickey Don ibe mele iyo ezigbo ọyị mụ Mickey Don Global ka ije kene iketo n'ọmọ iketo odogwu igwe iketo odogwu iketo igwe anọmọ ọba mụrụ odogwu ndị ọma na central anya mere ụmụ central amaka na mọgbalunia iketo n'izu ụlọ ọmụma iketo odogwu ekere gị iketo n'European odogwu European currency Osimu Kenelie Ugochukwu Philip the man captain man enjoy ọ ga-abalị enjoy your captain man odogwu na mmanwụ kenelogi agụje besi mụ kenodogwu ndị ọhị ya nụ agụje besi mụ je kenodogwu ndị ọhị ya nụ ka nje keneze mụ nne m ndị chimelevama Prince Young Money odogwu na n'ụkpọ mmanwụ Prince Young Money odogwu n'ụkpọ mmanwụ obere nwanilego na Bog Khalifa MMM na n'ụkpọ the money making machine oji bitcoin na mob the bitcoin lord nwanne obugo lọbụ bitcoin ka inye mụ na njebalia ka naira bụla atụrụ kaba the Prince Young Money odogwu ụkwa nwanne ọ ga-abalị ka nje na ndị ntejabọ ka njeje zutezi odogwu stọbọ ndọ n'odogwu onye nteje mmanwụ stọbọ ndọ n'obele nwa na mmanwụ kenelu gị stọbọ ndọ n'odogwu na mmanwụ kenelu gị ntejabọgwụ na aba mụlụ odogwu stọbọ ndọ n'odogwu ịma na ọba tụrụ enyi abụọ nya zụrụ mụ n'egwu ịma na ọba tụrụ enyi abụọ bụ nya zụrụ mụ n'egwu ka nje n'uche kenezi odogwu nwachukwu gozila gozinu na nyi Williams odogwu ezi ọyị mụ ịgalega na mmanwụ ịgalega onye ọmọ na nyi Williams odogwu ego na mmanwụ kenelu gị agwalele ka mụ n'ebe na m ji odogwu agwali mụ na m ji n'ọmọ ezigbo ọyị mụnụ na m si bụ celebrity farmer n'ọmụ na m si nọ n'elizigwe gị ike na m si onye ọmanụ amali merụ ndị mmadụ nwere ike ezigbo ọyị mụ na ji merụ mamara mụ ka nji olu wetụwa mbụ ka nje weta olu wetụwa pete n'egwu na m ji nọdebe ya odogwu ịgala ịga n'ọmụ mmanwụ na Ghana Osimu Kenechukwu n'nso ezi akala aka nwagulori odogwu ezi akala mmụ obere nwajihu gozila gozi ichie bitcoin akala ụwa melụ ma mara mmụọ ezi akala aka oji mote mogo bịa melụ mmụọ ezi nwanne m oji bọne mogo melụ mmụọ na mụ kenelụ gị oji anamogo bịa mela Alusi egwu akala aka ọgaranya Chukwu n'nso nwa Steven Chinonso Steven Ibodogwu aka
nwere ụgwọ mmanwụ ekene gị o akara aka gụleri eyebezigbo m ngwa egwu na Disemba oji ngwa egwu ọmọgọ ngwa egwu na-eme nwanne gị ya enwere m accident iwe nwesie ngwa egwu nwụnawa enwere m accident iwe nwesie moto nji ebu ngwa egwu nawa agwagwo ka onye ọba gweli m moto ka m welu uwe bube ngwa egwu m agwagwo ka nwa ọba bodogwu agwa ogolu moto jee wee bunye alụsi egwu n'aka moto bụ aka njizi ebuzi ngwa egwu m ụmụnne m mana obi ibe na-ebuzi mma lili n'egwu unu malụnụ na mmemozi ngwa egwu m ebuzi n'ime nya bụ moto agwọbọwa gị gwelu m moto njili wee bube ngwa egwu m ma mmemozi ngwa egwu m ebu na nya bụ moto iji ụwa m ka nnebenụ anwalili egbugo mgbuo iji ụwa m onye aka m na-egberuo agwalili egbu alụsi egwu alili egbu onye elu chikwu telụ mmanụ ụmụnna m nụrụ onye ga-eme onye ka nne m lịa ajụjụ na ajụ agwọba na mgbe kedegori agụji abenya ka m ji wee bịa tata agụji egbodogwu celebrity agụji ebe na mmanwụ ekene ogio na m ka jenu ka ịma emesịa ya abịazịa emesịa na mụ ka ya abịa ọzọ na mụ gwara ya agụji ebe na mali imelu merika oyi mụ ịmali ihe emela alụsị egwu mela alụsị egwu ezo mọgọ na mgbe ekene ogio agụji ebe ndị ilo na-achụ m kili maka na mụ bụ egwu bịa ijele mụ na-agba tie arọ agwalili egbo m oje bụ ewere ilu nna m agwalili egbo m belụ na agwalili nama na-agwụ agwụ ọgwa gị bụ mgbada n'ọnụ agwụji egbe agụje bụ dike na anụba anyị nọziwe ya agụje bụ dike ebighị ulie agụghị na n'ọrụ ka m na-eti nnekwu egwu agụje bụ dike m nwa m ere ọgụ obodo kilie n'odogwu obodo kilie nnekwute mmanwụ bere machi na-emeli ibe nwachukwu ugojila gozi na nwachi dị elugo n'isi agụje bụ dike m agụ mmanwụ na-eji ogwugwu dike m ha dike m arọ na mgbe emechi egwu m ka nje zole egwu ike ụsị ọzọ na mma bịa ọzọ ka m nawegodu emechia na mụ ka ya bịakwa maka agụji egbe agụ ịmala ibe ihe emere onye nwe egwu ka ibe emere onye nwe egwu oju na eme ọgọ bịa melụ m oji moto eme ọgọ meela alụsị egwu ohoho oji be njeji egwu ọnwa moto na-eme m oyi odogwu ịmala ka ị ga-ebute ka ibutela alụsị egwu onye mere ka eji egwu nya bụ mmanwụ onye ebe okolobịa ka enwe onye egwu jele dịka m chee arọ ma na-eziokwu ịgba ma na-eziokwu omena nkịta gaji ile ntị adịkwa tụọ ntị gị na ana ntị eji anụ iwe dị n'ime ma n'eziokwu atọl nke bụ eziokwu ka ị na-ekwu ijele kwụsị ike ịgba mụ na nwanne m ijele n'uche nwoke